Igbo ekene m unu anyị ka nakwa na-aga n'iru n'ife gbasara ọfọ ife nke bụ nke ma osisi ọjị mgbọrọgwụ niile bụ oke osisi ezi ọwụwa anyanwụ ya na ọdịda anyanwụ ya ka aha anyị bọnụrụ nke anyị bọnụrụ abọnụ nyanwadị nke ọ na-aba nke a ebere ya nke ahụ wụ nke nnụnụ dị iche iche ma ife niile dị iche iche onye nwawe ife a nke esula esu ya nnụnụ niile na-agụ egwu n'ala Igbo anyị ebukọgbu ya nke akpọrọ ọkụ ya nke akpọrọ n'ọkụ na nnụnụ dị iche iche oke nnụnụ ma aka ọzọ ma aka ekpe agụ ife na-azụ ife ọzụzụ ebekwa were aja ịchakpa isi ịchakpa wedi na-eweta na Cameroon na almost 5 million ewere ya tinye ọfọ kara aka ọfọ na-adụ n'obi ọfọ eji akpa oke ọfọ a ka m ji wee nụcha nri obodo nri enwe mgbe a natara ka m nata 2000 asị na ya na-amụgbu mmadụ na ntụtụ na-eme ibe niile mgbe gwa ọfọ igwe na-achị nri mgbe ahụ wee sị na ya nyere m ikikere mụ jee mee m garịa nri oke ọfọ a ka m rụcha wee garịa nri ajọ dibịa niile gbata na nri onye ọbụla n'ọsọ n'ihe na-ama ntụtụ na nri onye ọbụla n'ọsọ nke a bụ aja ana ọgba ọsọ adịghị agbanarị aja ana nke a bụ aja ana ịfọrọ na aja ana abago na ya ọfọ aja mmiri abago ya nke a bụ ijide na dada na ụra na ya etinye ego dada na ụra anyị wetazie n'ọfọ maka a na-eme oke ọfọ anyị eme gịnị ọfọ dara ada Yezu 16 nke anyị edote n'ime ya weta ofe ose ọjị tinye na ana ọnya bụ anọ ọfọ anyị ebidogo nke ọfọ anyị esutekwu ya so gwanụ m ihe ọjọọ dị n'ọfọ ụnụ mmanụ niile na-agụ egwu enwere ihe ọjọọ mfụ na ọfọ ya ka njiwe na-eme ka nzukọ Igbo na ọfọ abụrụ ihe ọjọọ ejiri ndị ụlọ kụọ ha igwe onye ọbụla bụ amaosu bịa na ezinụlọ a sị gị ji mmadụ ya chen ya bụ mkpa mgbe ihe eji na-akpata ibe mkpa nọ n'ime ya mkpa ọtụtụ ọgwụ ọbụla nọ n'ezinụlọ na-eme na ha dịrị eme mkpochi iluo jide ọgwụ ahado ọgwụ ahụ igbo mmọnwụ na-ahụ ọnụ igbo onye mere ọnya na-ahụ ọnụ na-eke na-ahụ ọnụ n'oye na-ahụ ọnụ n'afọ na-ahụ ọnụ na nkwa abụ mkpụrụ akụ nke abụ mkpụrụ akụ wee sị Chineke ọ bụ ọgara ihe na-akpata onye ọbụla ọfọ adụbụ ya adụka ojikwu na Nnewi o ya enwe ego nke ahụ na ego ayọrọ ego ndị gboo nke a bụ ego ndị gboo ego dị iche iche ma shilling ma penny ma tọlọ ma niile zuru oke nke a bụ akara aka bido tata gaba nwoke ama nkuchizikwa akara aka onye ji ọfọ nke a bụ okike iwere okike tinye nke a bụ nnu ike etu nnu ọnụ mbọsị aka ndụ ya na-agbọ so na-abago ya oke ọfọ ka anyị na-eme ka maka ndị mmadụ na-asị kedu ife bụ afọ ọfọ a na-atụ egwu ofe ahụ nnụnụ niile na-agụ egwu ife niile na-ebute ife ọma ọnya ka anyị ji eme oke ọfọ bụ nyama ego igwe nyama nke a bụ ọgwụ nwoke ma nwoke onye ọbụla nwoke ọnụ na sosaiti onye ji oge kedu ibe ị na-eri ọfọ na rie mkpụrụ obi esi ogwu gbagbuo onwe ife ọbụta ọnọdụ ka ọfọ na ogo ebe ogwu nwaanyị ọ dị ịsa nwaanyị ka a na-emeri ọ dị ịsa ọrụ nwoke ọ bụla ite naanị okwu na-abọ nke a bụ nke nwoke bụ na-abọ ịfụrụ ya ebe ahụ na onye kwuru okwu ịya anụ ya ngene nke a bụ chọcha ngene ebe elu efe njoluche n'obere ahụ ya ofepụ nke a bụzi iyi okwu ekwuche wee ṅụọ iyi nke a bụ iyi ugobuzuo ọchake anyị wee bido wee gọzibenụ wee sị Chineke nzukọ anyị ji n'aka wee sị ọfọ anyị na-alụ ọya dịrị onye fụrụ ka ọ dịgolu gị mma eke ọ dịgolu gị mma oyi ọ dịgolu gị mma afọ ọ dịgolu gị mma nkwọ ihe adị ile na eke ihe adị ile na oyi ihe adị ile na afọ ihe adị ile na nkwọ ọjị nwere n'ụtụtụ anyị kọbata ya n'ọfọ